n'ụlọ anyị ha na n'ụlọ anyị ne ọmarọ mgbe ike mmadụ ka ike chukwu ne ọmarọ mgbe ike mmadụ ya ka ike chukwu nna n'ụlọ onye kele ụwa n'ụlọ anyị nna n'ụlọ ikuku ọma n'ọnya n'ụlọ anyị n'ụlọ anyị ha na n'ụlọ anyị n'ụlọ ịkwa n'ebe ni ha na n'ụlọ ịkwa n'ebe ni ọmarọ mgbe ike mmadụ ya ka ike chukwu ne ọnwere mgbe ike mmadụ ya ka ike chukwu nna n'ụlọ onye kele ụwa n'ụlọ anyị nna n'ụlọ ikuku ọma n'ọnya n'ụlọ anyị Jebo solumu Chimu someje Naba nabo solumu ne Chimu someje Jebo solumu Chimu someje Naba nabo solumu Chimu someje Omeleme Mabonya kamunde tilegu Ifeanyi okechukwu Ifeanyi ofodile Nwa cholo malili n'ista Ifeanyi emelike egwu Ifeanyi itie power Obele nwa no ya dele ya ma Ifeanyi okechukwu onye nwa nwanna m ụbanye na ya napụtala ovu mbọsị anọ m na street m ya bụ na 001 fonu m nwe na nwete fonu m ọ bụrụ ụfọdụ nọmba ịmala onye isi mkpọlava onye isi mkpọlava azụ kalele pọpụ a ọsị m nno n'ọbụ ọdọ bụ na India ya bụ nwanne so ndị dịka ego mmiri go n'ili na India amụna na-abịa ekwusigo ọsị m na onwele na-ekene m nwe jụve ya obonye ọsị na ọ bụ chali akwọba mma na-eme onye amụzi amụba anyị na ọ na-ekene m nne obe nwere ifonu nye chali mụ na chali nwe ekene ebe anyị ekene sigo chali gbalị mụ na fonu na ọ nwere ọchọlụ ka mụ na-akwude mgbe jụva chali obonye dị ọsị m na ọ bụ ọfọ na adọnụ ya bụ Ifeanyi okechukwu obele nwe ego ọgwụlarụ mụ na Ifeanyi ikenebe mụ na Ifeanyi ekene sigo ọsị m na-abụ abụla aka m n'egwu ntili so ndị dịka emujukwuve na mụ ya kwuru ya egwu na ọ na-etiri ọma nwa na-agwa aka na ọ bụ ụmụ ya waruga ma ya bụ ivo na-agwazi m ya bụ n'ime fonu ọfọ na adonu vasnava ga-akwụ m gọgọ vanwe teli m ego chadonu na ọfọma ofodila olori vateli m ego pure water vasi m ụkụva na va na-akwụ n'India na va dị happy egwu m ka va jeli oke olile na India Ifeanyi nwe kwụvani ive na kolunu ụdị abụ ka mụ na na-abụ oje nwale ive mele m adịkwa mma onye dị n'mmebe mma ọfọ na-aga ọnụ ọfọ akalichawo ya bụ Ifeanyi okechukwu onye nwe nwanna m n'ọdị na nkalicha pawa ọfụ ijebe osolu gị chigi sogeje ị na-aba na bụ osolu gị chigi sogeje n'anya bi na-awụ arụ chigi sogeje n'anya bi na-anya moto chigi sogeje n'anya bi na-eli nli
gogo nuegu Chigi sogeje Sumodogu ya Ose mu nwele kene Ya bụ ọfọ na don Ka nke n'oyi ya Obonye Obonye ka mụ na-ekwuda Ya bụ nwa bụ nna Ya bụ the postman From Mudora Namu Obere nwa nọ ya dele gị mma Nwa bene Sunday atili Onye Mudora Namu Na meke n'egwu unu India koda mụ ọgụma Dalone Na meke n'egwu unu Kanje kene eva yokoye Nya bụ too much money Onye ọra ma namu Onjeli Indonesia Ebe abụ kode mụ ọfụma Nya bụ Ifeanyi Okoye Ifeanyi onye izizi Dalone Nune mekele mụ bụ Ifeanyi Agege Ifeanyi Rochukwu Ifeanyi Luchukwu nyele nkete Nwanunu na-ebere ebe Anụgọ ọgwụ akpana Geroniko jedida Ọkụkụ bada n'obodo na mmarọ Gbogbo nweli n'ovo kpapụta lene Ife na-ajụ nwa ụwa Ekwulu mụ ngana Olugo Ene ndị nwita Kanje kene zohi mwehe Yezohi modemuma Ya bụ onye nlile gị ya Onye lemu na ndụ Na onye romu n'ọnwụ Gwawa bụ right Onye bụ shokeke Odogwu n'Indonesia Una mmeke Onye bụ shokeke Ọkwa nwa ụmụba mụrụ nwa bụ nwa Ọgwọ fọ na don Ya bụ nwanne gị Gịnị na-abụ na adị na mma Ya na-ekene gị o Maka iwe mele ma na-adịkwa mma Onye na m ọfụma Na onye nara m ọfụma Bana ba bụrụ obu Sunday dịka Oke nwa m ugwulegwu N'ọbụ ọgwụgwụ Sunday dịka Olileanya ka na-eliva N'ọbịa ka m ji agwa m ụwa Iwe mele mma n'anya na ọ na-adịkwa mma Onye dị n'imebe mma Ime mma dịkwa mma Sunday dịka onye ame N'inwele pawa Ogwe evi na-abọ ka ọ jikwa nri ya Ọ dịrọ vele Nwebe mvulu ngwuva Dọbụla kembiali mbọsị a Ya bụ Chinweze Nwanne ekwu ibe esi Dọmbụla ka olori Na mekene gị ya Nwa jizi akwa mezi ọgọ Chinweze ndọbụla ka ekene ka mụ na-enye gị Dọmbụla ka olori Na-ede na nkalicha Kanje keneche ego ọka aka Ya bụ na mmụọ Ya bụ akwụsị na chi Ya bụ treasurer Mwewolumu Progressive Union Na New Delhi Nigeria Oya balunu Akwụsị na chi wa Na mmụọ O nwetele nya mmadụ Anyị siwo oyele akọni ya Ọnwa pụta ibe ti ego nni Onwe oyoko Na n'oboro akaliga egwu N'anya oyi ilile gị ya Ya bụ omego Na n'inyele mụ na ndụ N'onyere ọmụ n'ọnwụ Ka ike n'onwe oyoko Ndị ọra ma mụrụ nwa bụ nwa Na n'obora Na mekenego gị Ya bụ CEO Oni Service Limited Na Asaba From Oramanam Dalu Dano bora kaliga egwu Onye lilevi ya Ya bụ ogbevi Ọmọhogo mmobenyi Dani sobodo oyibo Bata Nigeria Onye sieli ife n'ọkụ Ọ ga-agbariba Nwabi ife l'ọkụ Kedu ife butelia Dani na-eme ọfụma Ọ batu weli
ibe dan ọba tuwe nweba nwule dan obora ijebo solugi Chigi sogeje inaba na bo solugi Chigi sogeje dan ijebo solugi Chigi sogeje dan inaba na bo solugi Chigi sogeje inaba na bo solugi Chigi sogeje ijebo solugi dan Chigi sogeje dan obora kalikegu Chigi sogeje dan obora kaliwegu Chigi sogeje omeleme kanja wala kele kanke no yemo nyabu pioneer wali oba odogun na kantua yive mena pioneer hey onya modora nam jubo bia mi na novo na golo pioneer ebeli yando oji godo mamala nindian oji watch mamala nwanem pioneer oji una mogo nindian oji mota mamala nindian pioneer oga mano ya dele hema yiyele munando ni yero munom igwaro kive komocha igwaro ko ya mengunando oyimo pioneer talolo ọganiru gị ya bụ ochimilia power kanje kena fọm akwọba keli na mmomu kwanụ ọfọdụ ọnụ ya na-eke n'unu nụ na-akarịsịkọ nwa nna m niile akene ka mụ na-enyedu unu ọfọma keli onye na-eme mma nyaka mma na-emeli unu jisikwa ike ka ndị ekele nke m ji ka Rafael konja man ya bụ onye amị mmụọ m ka o si bịa konja daalụ nwanụ afọ na adọn obele ego nwa arụla arụ na-ekenezi unu ego gbalịa mgbulu ka njeke n'onye egwela nekweze ti big boki na ya adịkwa mmikwu ka o si bịa dịne na ndị mmikwu na mmụọ oke nwa kero n'ebe ọ da-akpata akị ya ya bụ na Malaysia ti big boki nwanne mmikwu mụrụ nwa bụ nwa ndị mmikwu anamụ ụnụ ya adịkwa ka nje ekele n'ichi na-edu akwa enwe ebe ọ dị ya bụ ile wee ibe mene Chinedu nwa bụ nwanne ya bụ nwanne ubi onu indian ebe abụ kọla enwe ọfụma landlord n'ụzọrọ landlord na bụ nsaki ya ụlọ gị kala nle obele ego nwa wụrụ arụ obele ego nwa na-agwala ugwu a n'anya ego na-ejeligo ozi landlord emeligo egwu alụne mana ọgwa na ụfọdụ ọnụ ọfọ na-ada ọnụ enye na-eke n'ebe ijebe osolu gị Chigi sogeje ịnaba na osolu gị a Chigi sogeje ijebe osolu gị Chigi sogeje ịnaba na osolu gị Chigi sogeje imenwuli kanja nwale kene ni John anekwe n'ọka na ya adịkwa nyaba anekwe ọgwụ na nyabụ papa osi na chini jobe papa osi na chini eze ọmọgọ na ndudeghị
ya bụ n'Indian na onye ka nwasa ya bụ great man onye ka nwasa alụ ọlụ onye mụdọra na mụ onye ka nwasa Agege ekenego gị iginetu si chụmụba ya bụ nwa fada sweet boy from Malaysia ya bụ iwu ụtọ sweet boy na Malaysia one of na don ya na-eke n'ụlọ emekeni onye ọra mana mụ sweet boy ka nje nwale ekene ka kele Chinedu chụmụba ya bụ mmeyo na ba akaligokwa egwu ba adịrịgokwa Benjamin Olorihe ya bụ Chujekwe Gbanugo nwanne Tiko ndị mụdọra na mụ n'ọbọfọ na don ya na Ekenebe agbenyi nwanne Tiko n'unu nwere pawa abenyi Obeche nwanne ọkpa na-ejetela ọnụ nwanne ngali ga-ejele nwa mbideni nwanne unu na-ebere ebe ma anya anya ọgwụ akpanani Veronica Ojedida abenyi Obeche oke nwa ndị mmikwu Ifeanyi Agege ekenego gị ka Ifeanyi Obeche onye mmikwu anamụ ndị aka ọ dị akpata gị ya bụ obodo n'India mmikwu mụrụ nwa bụ nwa n'anya ndị na-akpa Ifeanyi ba na-agbara ọla sie ụnụ amaligokwa ka nje ekele n'Obinna Sky romummo nwanna m Obinna Sky onye mmụọmụ one of na don ya na-eke n'unu mmeli nke ọma ka nje eke na Peter Okeke obi nwandindi onye ọra nwanna m ya aka anya aka gwa na aka ji ito ogologo Peter Okeke obi nwandindi ya bụ odogwu n'Indian ka nkene Chikele Gbanugo ya bụ nwa nọọsụ ndị ọra mana mụ ndị ọra ma akaligokwa egwu ndị akaba da akpata akaba ka kene na Meke nwa okike Chukwu kele mmadụ Akpadike Mekus Transport PRO United Social Club of Africa Udehi n'Indian Enabana bosolugi Ijebe bosolugi Nwana mofo di lodogu Ofo di lemmanwu Ụba nwa judo nwakọ ile sokwu n'ọganihu ụba ụba na-esezi okwu ni nwana m ọfọdụ n'Olori ele nne nwe ite ọka mmanwụ ne Papa Chidera